Igbo na-egbuzikwa n'onwe fa na mba Cambodia na-akọwa na fa nọ n'otu nzuzo wee jegburu anike na mma wee were ya wee na-egbu onwe fa na-egbuwasịcha onwe fa isi nke bụ na-egbuziri otu onye n'ime fa. Ndị uwe ojii wee je kpụkọta ndị aka fadu n'ife gburu onye nke ọzọ. Na ndị ụnụ na-afụ kịta ndị uwe ojii kpụ wee na-apụ ụmụ efurefu a ụmụ dimkpa bini a ma ndị tofere uche n'ime fa ma ndị ndebe fa lere ana wee kpojefe obodo oyibo ma ndị nne na nna fa jebite ego n'otu dị iche iche wee zipụfe obodo oyibo ka fa nyere nne na nna fa aka na ụmụnne fa na ụmụnna fa aka fa wee ruo ebe a wee sị mba nọọ ide ebugharị anike na mma na ọgụ nọọ ifefa bịara na fa abịakwa inyere ezinụlọ fa aka nke bụzi na fa jere obodo mmadụ wee na-anụ ọgụ fafụkwa egbe fa ya ebu nọ na fa afụghị egbe na nke ruru fa aka ka fa buje o nwekwa ike fa enwekwu ụmụ egbe nwa unu na-anya n'isi fa unu ya afụcha plasta amara fa n'isi fa aka bụ bandeji n'isi na fa ji nyaba anike na mma wee gbuwasịcha onwe fa isi nke bụ na onye nke unu na-afụzi ife onyonyo ya na-egburi eje aja a sị na ife egburi bụ mma agha Jehova na-egbutọrọ ya egbutọ na-egburi ya elepụ tibunalụ ndebefa nke bụzi na ndị uwe ojii obodo anụnwa si na ọ bụrụkwa n'obodo fa ka nke anụnwa ya eme ọkwa ebunatawa fa kịta ọkwa asịkwa na ndị Cambodia na-achụfa ọsọ fa ruo obodo mmadụ fa ya akwụnyere onwe fa ugwu ka fa kpata ego nata obodo fa zuzugharịbakwa ka fa si ezuzugharị onye chọọ obulu egbe ịchọọ iburu mma ịchọọ iburu ọgụ ịchọọ iburu anike ị na-ebugharị mbosi gọọmenti jidere ha gbajie ya aka ma ọkpa ọ bụrụ ka iti wee je fasị mba nọọ ije obodo onye ọzọ jee na-ebugharị nya bụ ife wee ruo ebe a wee gbutọsịcha nwanne fa nwoke unu na-afụ ebe a unu ne ndị nke anụnwa anya unu ya afụ na akwafa na ọbara ka dịfa na akwafa o ọbara fa ji wee gbu nwanne fa ka dịfa n'ahụ mmadụ ya ebulu anike na-egbu mmadụ obi ya emeghị onye gụ na ya na-asụ otu obodo na obodo a ya ịbịarụ ọsọ chụbazie unu kedu onye unu ya agbakwuru onye ya enyere unu aka kedu onye ya akọsara ife na-emeghị onwe ka isi wee chọọ enyemaka ohe onye Igbo ibe onye Naijiria ibe ka ị ya akpọ ọma ka a ya esi nyere gị aka unu wee si etu a na-egbu onwe unu n'obodo mmadụ wee gbutọsịcha onye nke anụnwa unu na-afụ ebe a na-akọwakwa na onye nke anụnwa egburu egbu beshia nation king nwa na ndebefa na ebe akwa nọrụ n'ife iru uju ife mwute na ife anya mmiri nwaanyị na ndebefa ya ebe ọ bụrụkwa na o nwere nwanne efurefu nwanne dimkpa bini nwanne tozo nwanne nọ n'otu nzuzo n'obodo oyibo gwakwa ya ọ karịa mma na ọnata Naijiria na-emenya bụ ife otu nzuzo ya ebukwana ya wee jee obodo mmadụ bifo jee nga mkpụrụ ọka ndị akịta anụnwa onye mana ya egbufa n'ime nga kafa ya nọgide ebe ahụ ajị amụfa achaba white ajị akpa abụfa achabakwuo white maka ama na ya nwere ike isi ụfọdụ n'ime fa achabagwa anwụ ya na afọ ọnụ fa bifo fa apụtazie ebu na ebe niile achabago ọcha na enwezi ebe ojii ya adị na ya o wee bụrụ ife otu nzuzo butere ndị onu na-afụ ebe a obodo mmadụ na-edi mkpa bini bụ sọ mma ibefa nọ n'ime afịa na-azụ afịa nọrụ na-ego ma ndị na-ego ofere yuzu ma ndị na-ego tukumbo ma ndị na-ebunata ọkịrịka ma ndị na-etinyesi ife na kọntena na-ebunata ndị nke a wee sị mba chaa na ifefa ya ala obu ide ebugharị anike na-ebugharị mma na-ebugharị egbe na-ebugharị ọgụ n'ifefa ya eji wee mere aka ọrụ ka m gwakwa unu nke bụ eziokwu atụrụ mụrụ ebunu ọ gbakwa aka nwa a sịkwa na ọ bụghị onye anụnwa ka fa na ndị anụnwa unu fụrụ kịta bụ ndị uwe ojii ka na-eje ejide wee na-akpụkọtafa na-aka nwekwalụ ndị ọzọ aka fadu n'ife gburu ya bụ nwatakịrị nwa okorobịa na-aka ya eje kpụta ndị ahụ ụfọdụ nọ na kọmentị na-asị ọ bụrụkwa ma osirio anọkwọ Cambodia nwa ebe ife nwa nọ na onye nke adụka nokwu n'otu nzuzo nke ya ndị nke gburu ya nokwu n'otu nzuzo ike na onwezi ebe fa fụkọrịta ọgụ wee da ewefa wee welụ mma na anike wee sụba onwe fa akwụ onye madịka ife onyonyo ebe ndị anọ wee mee ife aya adụ bikonu ndị obodo anụnwa ya afụnụ ya na CCTV ife ọ bụrụ na fa afụrụ ya fa gosi ya ịbụ ndị Naija ka ịfụnụ ka eti wee gbuo onye nke fụnụ ka ụmụ dimkpa bini ya si wee wenyitesi aka fa wee welụ mma na anike wee na-egburi nwanne fa fụkwanụ ka onye nke egburu egbu ka o si wee difendị onwe ya na onye nwa gbuwatịrị ndị nke a isi
ka ndị otu nke ya nwa gbuwasịrị ndị nke a isi sọsọ fa maka ya bụ ife ti wee mee na nwanne unu amalọkwa alejedirio ife mfụkwa ka nke ọrụ unu ọ bụrụ na ifuru ife onyonyo fa itiile anyị